A very good evening to you and welcome to Xpressions. Are you surprised? Xpression has always been there. It's just that he has been jumping from one station to another, and one place to another anyway. And now that it's back to where it started. I would like to welcome you. My name is Ijoma Uche, and I have Don Onyenji with me in the house. Yes, good evening. Welcome to the program Xpressions. Yes. And, we have been expressing ourselves. And Sure. Life is all about expressions. And the more we encourage expressions, the better. Yes, because if you swallow words and feelings, it creates problem. In fact, it leads to implosion before explosion when there's trouble. So let's keep talking. Yes. So expression is very important in our lives. Yes. So that you avoid stress. Exactly. High blood pressure, a whole lot of things. Yes, and promote understanding, peace, progress. Yes, good life. And all the berries. Yes. Expression. Tell your partner. One day baby, well, no problem. Baby, fresh fish now. Go one we got to go. No, you see, if you know your spouse well, you should know when to move in. Okay? Men are very simple. Just understand them. And women are very complex. No, women are simple too. So God has created all of us to be simple. So if there is anywhere there's problem among a couple, within a couple, then there's a problem. Someone is getting it wrong. Really? Or both of them. Yes. Or there's an external influence. Even external influence comes in because the door is open. Yes. Most times, all they call Mukenebeguza because the father not calling most times. No. Also, the door can be opened by anybody. I'm telling you honestly. See, a man can open the door, a woman can open the door. Okay? It's all about attitude and understanding. Yes. Okay? External influence is when you begin to listen to gossips, when someone begins to keep certain friends that have influences that are so overwhelming on the person. Negative influence. Exactly, negative influences that he just cannot, find his path and retain his movement again. And that's where the problem starts. So, they cook chicken every day. They eat salad. Yes. Every Thursday evening, Ikabaru join 8 o'clock. Okay? And then I know na bale. Makananke topic I do tata. I say kaine benyanya. Kedu kesi anumai na Igbo. Yes, traditional marriage in Igbo land. Yes. Or if I could, that's the topic. And program anuma de kwa sponsored when they na power. So no obu ni nye to anyo hele ka habata sia anya we bi kwa na akpa. Babies are a bundle of joy, but to nurture an unhappy baby, a bundle of worry. My baby cried through the night, fatigued in the day, and left me confused with so many unfruitful options to make her happy. No particular symptom of illness, but she was uncomfortably losing sleep, losing appetite, and losing weight. Ignorance made me cast, bite, and subdue all territorial attacks. Meanwhile, my neighbor's baby was having fun, sound sleep, and happy day in the same environment. Their secret: weightless baby diapers. Weightless baby diaper is on. My joy is back. My baby is strong and happy again. One weightless baby diaper equals to cold-free nights of uninterrupted sleep. No leakage. No rashes. Give your baby the best hug and pampering with Whitlock's Baby Diapers, a product from Whitworth Group.
All right, we'd like to welcome you back, and then remember that it is still Expressions, and we express ourselves every Thursday evening here, okay? And today, traditional marriage in Igbo land. We went out, we tried to find out from the book custodians of the, you know? Yes. And then I want you one or two things. Case I know why na Igbo. Imana ikes no kwa certain things. Ndi ogbalofu agotachaze. Ndi otu. Ogbalofu kwa. Okay, sorry, Echema. Nema yo fumano emozekwa anya. Obugodo bia ma ya gwa gada. Oh yeah, bia mwazi na agbachazi. Na so ogbalofu ndi no go 20 years again abo ogbalofu. Then imagine. You know, the issue here is, like she said, ogbalofu. There are issues around marriages these days, and it's creating a lot of concern, you know, among all of us. Uncles, parents, and in-laws, and all of that. And it's important in Igbo land. Are we getting it right or wrong? We need to find out. It's critical. Even amazing bending mother okale. So I need what the problems are. Kedife me onam bido, etwesi bido, ketwesi we haje. Malo bido. Bataleje enwe nsobu. Exactly. And the Igbo na ebie nwere no divorce. But these days, all kaleze, check in, check out, and it's like free entry, free exit. You know that kind of thing. Igbo na ewe na kwa nwaanyị, esekwana no divorce. Ama no wife na akpa iwe na nwaanyị. Ewe na ebute fite mmanya, totolo mu kechie the thing. Buye dulu nwaanyị gara. Wow. Even for na mavoze. Yes, and the frequency. Okay, frequency. Is too high now. Yes, there is wider, greater, larger population. Yes. But the frequency, keta, kaleze. One boy, I'm not going to know your wedding time, my wedding tap, Tanam they say. And that is the issue. And you're going to be part of this because it's interactive. So along the way, you'll be invited to call the lines and participate. The phone numbers are there on your screen and participate in this conversation so that always work. Yes. All right. Odema, let us now bring the interview that we had with, who was that? Yes, His Royal Majesty, Igwe S.I.O. Kafo, the traditional ruler of Okpuno. Okpuno is in Oka South, local government area. And he is also the vice chairman of the traditional rural council of Anambra State. Yes. So no. Oh yes. Odema. Ngwa biko ka enu ifofu ka isizi ebe a we gbala egwu apụtaba. Oh yes. Iwe kalaka. Na Igbo nnu di na nwunye bụ iwe kalaka. A na-esuye nwere usoro eji eme mgbe nwa okorobịa tolide tofute iwe eji nwoke eme ọ ndị bebe ga na-asị ya nwoke m ịlụgokwa nnu nwaanyị maka o toluru iwe eji nwoke eme ewu ya ka anyị na ụmụ nwaanyị ụmụ agbọghọbịa na-agba izu n'akụkụ a na-ezu okpokpụrụkpụrụ mgbe nne na nne ya na ụmụnne ya pụbara udo ebe a basị ya nwoke m ịlụgokwa nnu nwaanyị then oge a n'ekwuru anya mmalụ ma aka ọ na-abakwa ya n'ata aka mba n'ata bụ na ọ na-achụta ego ọ bụ mgbe gboo nọ nke ọlụ ka eji eme ama onye na-eso nne ya ọlụ ọ na-eso ya oge nke ugbo duo osoli eje ka ugbo oge eji ga-eweta ife ubi duo osoli eje weta ife ubi vale enye wee nweta ego ọ na-anya na akpara ọ bụrụ na ebe enwe ego asị nwoke m ihe anụkwa nwaanyị n'oge nnu nwaanyị ga-elugo den ụmụ agbọghọbịa onye ọbụla bụ nwa agbọghọ na-eto o nwere ebe ga-apụtagasị n'arụ ya enwe ma na olugo nnu di ọ bụrụkwa nke ndị ụfọdụ ndị ụmụnne anyị na-asị na anọ na-edudo etu onye anwa n'ụdị ma olulu enwere ndị na-eme n'ahụ mana ọ bụrụ n'akụkụ be anyị onye ọbụla na-etoluchi etolu wee na-anụ di ka na-aka ka n'ukwu na nnu di abụọ adọkwa n'ofele na onye anwụ nụrụ di ibe ọzọ a na-enezi anya bụ mmụta nwa
ọ bụrụ na ọ kara aka wee je mụba nwa ọkọta iwe ajọ iwe na-eso ya bụ na ntolu adịghị aka anya ama ọ kachara acha na ntụregwu agụụ a na-ama nwokorobịa toro nwaanyị a na-ama nwa agbọghọbịa toro n'udo nwere iweduka ndị Muslim nwere arọ one ọsọwa 13 years ọsọwa 12 ndị be anyị ya dewere n'arọ a sị na awe anya ama ọ kachara acha ibu onye tozuru nnu di ị ga-ama maka ọ ga-akpụ ala ọfụma etu esi ebido ya n'ọkpụ na bụ ọ bụrụ na nwoke etoluo nnu nwaanyị ọ ya akọlụ nne ya na nne ya na ya akwadokwo nnu nwaanyị ma tufu otolu onye meghere a ga-aga na-amụ ya njakịrị jekwere nụọ nwaanyị na ilugo nnu nwaanyị o wee kwadochie ụfọdụ ka nna ya na-asị wa kwadobe ka nwanne ahụ na-anụtalụ nwa nwaanyị ụfọdụ ji aka anụ ihe dịka ndị nna ya n'ugbo na mgbe gboo bụ na nna mmadụ na-akwadolie nnu nwaanyị je mee ego asị ya chọwa nwaanyị ọ ga-anụ ọ bụrụ nke a na-eme kịta a na-aga ilu na prayer house asị onye wu ọgwụ si na ya abụgo di mba mgbe a na-asịgo chọwa nwaanyị ya anụ ịgwa ndị nwoke gị na ndị ikwu na ibe biko si chọwara m nwaanyị achọwa nke a bụrụ bigo na gụ na onye ị ga-anụ ga-ama na achọgide onye chọta ọ gwaghị ya chọta gwaghị obodo ya chọta ọ bụ n'ụlọ ọ gwaghị nwa onye eduele na ọnya ka ị ya anụ ọ gwazi anya na ọ bụ iwele ijebe na onweghị ilu iwele onwe ego a na-enye mgbe ahụ ego mma anụkwaghị iwele ego ama nye nwa agbọghọbịa ị chọrọ ịnụ ọ nala ego ụfọdụ adịkwa ana ma ọ bụ na ọ chọrọ ma ọ kọcha na ana kama ya ọ bụgodị na-emeche ọ baziri enwere ike si na ndụ ọnụ gbasaa nnu nwaanyị mana ego a na-enye nwaanyị ma anụkwaghị ọkọta na-ewe jide ewe bịabazie okwu ọ bụzi a na ọ nala ego a ewezie ozi eje nju bụ ikebe ọ bụrụ onye ezi eje mali beva eziga ndị mmadụ apụga n'ezi a na-ajụ onye eduele kedu elebadụ kedu ibebe ije mali ma onwekwadi n'ụlọ nke ga-anụ ya ga-abịa wee mee ego bụ ebe niile ije mali mgbe gboo ndị agba elu na-asị onye ahụ nwekwe nkwụ na ụkwa na nkwụ na ụkwa ka agba elu na-emekarị eji eri iwe ọbụrọba anụ a na-azụzi ya ebe niile onye ji ọzụta na Ọnịcha ọzụta iwe panata mgbe ahụ bụ iwe dị na be unu ka iji gaga na-azụ nwunye gị na ụmụnne gị ya bụ ege nju n'ụwa a sị na ezigbo famili na ezigbo ụmụnna na o nwere ezigbo nne na nna na nne na nna ya bi ọfụma ewee ka abọsị ya ga-eje kụọ aka n'ụzọ rụọ ọnụ nwaanyị agwa ndị ahụ akwado a na-abanwe obere mmanya jee mmanya unu ga-aga na oge obu eje eburu elu ebe ahụ a na-atata ya naanị wee na-etinye okwu ọnụ etu esi ebido mgbe gboo nwaanyị ada agala ọnụ etu abụ nwaanyị ada agala ọnụ mana ọgbalị na-azụ bụzi onye fụta ọrụ onye o ji gaa lụ ụlọ enyi na nwaanyị sị na ya zụrụ ya n'akwụkwọ na ya merie nke a na ya merie nke a n'ịzụrụ ya n'akwụkwọ egosiri na ị ga-arụba ego iji zụ ya n'akwụkwọ ọ na ịzụrụ ya n'akwụkwọ ka ejije nụbụ ya ọ bụrụ na ịzụrụ ya ma ya bụ na-abịa ọnọrụbeghị letoche ma ịzụ ọnya anaghị chọta ya ọzụzụ ahụ ịzụrụ ya kpatara eji chọrọ ya ka anụ ọnya uru ajụ erie kpatara ayaghị aya anwụrụ
ada ajụzi ese ọfụma wee na-anụ di na nwunye onye pụga na klọb ma ọ bụ na ụka ekpere dị iche iche ọ sị na ya awụ ọgwụ onye ga-anụ ya ị na-arụ ya fụtakana na ozi ya dụrụ ya ọ sịghị na ọ bụrụ eziokwu n'ọnya ka ya ga-anụ na ya ga-akwụkwọ ụdọ n'isi nye anụ ya anụwazi ya na ọ bụ enyoche amara ntọala onye a na-anụ ọnya ka mgbasa jiri nne ihe ga-eme ka ebi na-agarịrị bụ di na nwunye ga-enwe ndidi onye ga-anụ nwaanyị ya jụta ọfụma kedu etu ndị be ndị a si eme ka o wee maa ma ọ ga-ekwekwu mkpadote anụzi anya na ọ bụ ya jisi ike ka ha bi n'udo site na ndidi a sị na amachara ghara ka di na nwunye zi ebi enwere onye na-aghara eme iwe na-ewe iwe mana onye machara ghara ebila ọfụma onye machara sị na ya ama dị iwe agbasa. Okay, you're welcome back. It is still Expressions. Una nugo case we kawala anya. Oh, ife niile ndị a ka anyị ga-enebanye anya kịta anyị nụ na-akpabazi anya ofu na ofu kedu ka esi wee bido ajụ ese na afụrụ indoze asị na afụrụ ewu ka ọ na afụrụ atụrụ nwere nnọọ ifuru ejire ụmụ nwaanyị wee ebe n'ụwa. No, anyị asịrọ na afụrụ ewu ada asị na afụrụ atụrụ ife a na-ekwu bụ na o nwere ụdala afụrụ na be gị. Anụgo m na afụrụ ewu gbabatara ebe a ọ dị generation ụlọ a na-ekwu ọ na o nwere ụdala afụrụ na be gị chalacha ewesị ka abịa jụ ese malụ ka ịghọtago ewe jụbazie kedu maka ihe a na-akwala okwu ana ka ji n'ọnụ na-ada akọzi ji ndị ụbara ọfụ a na-akwala okwu ana ka ji uwe nwee ugwu. So if you want to, make inquiries in the home of your prospective in-law, you will arrange it. And just as Igwe has just said, before you even approach the in-law, you ask questions about the family background. Adaju. To what extent? Anaju. Anyway, all the maka imegeze phone line na biko ichozi ayi tunye onu ihe anyị na-ekwu ekpa anyị na afugom na everywhere na beams so ka anyị nunu bido kpaba ka anyị wee na-aga n'iru. Chetakwa na before ikpa anyị kabarụ gbatuo nnọọ igwe okwu gị gbatuo onye ọfụma ka iwe nụ ife anyị na-ekwu anyị nụ nke ị na-ekwu. Ngwa kedu onye anyị na-anọ? Sorry about that. Onwe nke nọ ebe a. Reduce the volume of your set so that we can hear you very well. Hello, good evening. Good evening. Yes. No. Ọ dị mma ịkpọ anyị biko ka anyị gwa gị iwu anyị na mgbede before anyị na-aga n'iru ịkpọ anyị or before ịkpọ anyị kabarụ gbatuo the volume on your TV set, bring it very low or just use your remote control and then pịa ebe anyị mute aka. Okay? And then ịkabarụ gwa anyị afa ịgwa anyị ebe isi akpọ iwe kwubeze ife ọbụla ị chọrọ ikwu ịghọtago. Daalụnụ. Ọ dị mma. Cheta na ife anyị na-akpọ bụ traditional marriage in Igbo land. Okay, onwe ya nọba. Hello. Mgbede ọma. Ị ma na netwọk tata nwere ka ọ dị mana ịbịazie anọlụ anyị na-asị gị gbatuo TV time a na-aga biko kabarụ ka ị gbatuo your TV before anyị na-aga n'akalị. Ọ dị mma. Traditional marriage in Igbo land anyị ka anyị bidogoro ka esi ebido. Hello. Yes, good evening. Yes, good evening. Yes, you're welcome. Thank you so much. Your name and location, sir? Uche Osunko speaking, though. Ha, Uche. Oh, go see me, indeed. Welcome. Give me some more.
no, damn. Okay. If we leave I couldn't want to call you people because people are discussing something that is very critical. Okay. Very, very important. Because as a result of that, I have to set up an NGO known as Good Family Campaign. That is something because if only Chinaka will believe it. And also, what I want to say to you that currently we are not engaging in marriage. It's not all about infatuation or seeing person I love and so on and so forth. Originally, it's a little method. Nothing is as important as marriage. Because they know that in the beginning, or whatever the good say. They think the family is the building block of the state. And our forefathers of doing things knew that we can't be able to say. So what they do is that marriage was not meant to only be two people. In fact, the entire community. Okay. Are you following me? Yes, very well. If you want to marry, it's not that I say that the boy and the girl goes in alone. Are you following me? Yeah, it's a family issue. Marriage is not just for two persons. Yes. Yes. Thank you. Thank Thank you. Thank you. Thank you very Now much. we just jump out and I love her and that's all. We're going to marry. That is not marriage. That's all. Okay. Odema, thank you very much. Dalo. I'm not a Yes, thank you very much. So that, yeah. Okay. Uche dalo. Dalo, biko. Dalo. Yes, dalo. Okay. Okay, don't worry. Thank you very much. That this program went in our power. That's weight loss diaper. Let's have their message as we continue, please. Babies are a bundle of joy, but to nurture an unhappy baby, a bundle of warning. My baby cried through the night, fatigued in the day, and left me confused with so many unfruitful options to make her happy. No particular symptom of illness, but she was uncomfortably losing sleep, losing appetite, and losing weight. Ignorance made me cast, bite, and subdue all territorial attacks. Meanwhile, my neighbor's baby was having fun, sound sleep, and happy day in the same environment. Their secret: weight loss baby diapers. Weight loss baby diaper is on. My joy is back. My baby is strong and happy again. One weight loss baby diaper equals to cold-free nights of uninterrupted sleep. No leakage, no rashes. Give your baby the best hug and pampering with Whitlock's baby diapers, a product from Whitworth Group. Welcome back, and we are still moving on. The phones are still beaming here and there. Yeah, seriously. And, okay, is anybody with us? Hello, good evening. You're welcome. Pardon? Okay. All right. Yes, you're welcome, sir. Like internet, I thought Mako nwere nke m na-ewe dị n'ofu ụbọchị mana onye 3 days agbata otu ebe na n'obi nke gara ka na-ewe dị mana onye nke alakọ
ihe dị kịta kalịsị. Ọ dị egwu mana anyị ga na-eme ya ka anyị ji etinye n'okwu ọnụ ka enwee ike wee na-agbazi. Kịta gbara ọkụ ọ dị ka ihe igwe okwu. Ndị igwe kwuru eziokwu ka esi ada ajụjụ ese ebe nne ma ọ bụ nna ma ọ bụ na ndị na-anụ anụ ma ọ bụ mgbe nke a na-eje eje na-eje na-achọ ịma ihe ma bụ na afọ nwaanyị na-eji ejebe na nwaanyị apụkwa nwoke n'ụzọ ọ gaba so na ọ bụ na ọ dị mma ma ọ na-eji ego so ihe gbasara akụ ma ihe nke ụwa nke isi ebe kwesịrị anyị aka ekene m ụlọ ọhịa daalụ anyị kenekwu gị okenyi na ọkpụnọ daalụ. Hello. Thank you very much. Ịma na ihe ọ na-ekwu n'ọrụ ka ibe na-eme n'obodo oyibo. The greatest number of divorce cases happen overseas in so-called developed societies. Yes. The families are shattered there. Because at 18, a young man, a young lady claims, Daddy, I'm matured now, I'm ripe to take my decisions and choose my this and that and all of that. Simply because what to apply here in marriage is not applicable there. A whole lot of things are involved here. I was reading one novel, a girl that the guy met somewhere and then took her home and they wedded that evening. And I was asking, where are the parents of this girl? No. You know, it's not possible here. No matter how bad it is, they will still come home and tell you, Mom, meet my husband. Oh, God, was a husband and one way here. I said, Mom, meet my husband. Is anybody here with us? Hello? Hello? It's unfortunate. Okay, Hello. Good evening. Good evening. Good evening. Chioma, onye na-akwụ bụ Injinia Sylvester Obi. Okay. Popularly known as Injinia Choma from From where? in Yoruba South Local Government. Dịka akwụkwọ afọ n'ọnụ nke na-akọwa maka tradition marriage in Igbo land. Eziokwu, this program na-adị na-eme, ha mere anaghị achọ ụmụaka maka o ji enyere ụmụaka anyị aka na alụmdi na nwunye. Dịka ihe chọrọ ime ihe Chineke n'okwu nke ụzọ nke bụ dịka mgbe awa visitor na-ekwu okwu sị ịjụ ese ahụka because actually wee nyụọ anyị ọ na-aga ịjụ ese ahụ ụzọ na-abụ nna abụ ị ga-ajụ n'usoro ka mbe nne ka mbe nna nke nwaanyị ahụte nke ga-achụta ebe nwoke ndị nke nwoke ji echụta mbe nne ka nwaanyị ha chi ebe ha ụdị mmadụ ha bụ o nwere personal character ka ndị isi n'oyibo nke ahụ ụga nke ọzọ bara mkpamkpa ịchụkwa ese n'aka Chineke ahụkwa eyo maka ọ Chineke ewu ya ga-ejecha ahụ ọ bụrụ na mmadụ na-akpọ na-ekpere Chineke wee chọọ ịlụ di na nwunye chụọ Chineke ese Chineke ga-agwa ha ekpere ju ma ha ga-alụ di na nwunye eji m onwe mmara tutu m ụlọ nwunye na ekpere m ekpere and since 1981 ruo taata mụ na ya ga-efu n'ezinụlọ Very good for you. Daalụ Sylvester. Nke ekpele adịkwa mkpa ekpele. Ikpesida na ekpele wee mala ebe ị na. Eye nunu. Mana o nwere ife ụmụaka ọgbara ọfụ kwubeze. Na anụmụ nwaanyị na ana Igbo dị too expensive. So nyafuzi ya n'ezi na duli eduba gị ahụ si na anụbago. Mba anyị afọ akpa ya maka ya. Hello. Good evening. Hello. I na-anụkwu onu mana ọ dịchara sharp. Biko, mami ya nọ yala ka ịkpọkwa anyị. Ịbịa. Yes. Afa anyị. Kedu afa anyị na ebe isi? Okay. Mother Abuchi from Ezago. Yes. Go ahead. Ganiru. Ngwanu Mother Abuchi. Mado. Ọ dịkwa ka netwọk ọkụchapụgo gị. Sorry about that. Ngwanu mkpọchi ekwe anyị azụ Mother Abuchi. N'i na-ege anyị kịta. Yes. Ijefu ife eji anụ nwaanyị asị ife eji anụ nwaanyị sị mgbe igwe na-ekwu okwu ọsị na ịnụ nwaanyị agalara ọnụ. Ịghọtago onye a ewe negodo anya ebe a. Ka efe bụzi fa ewu ka efi. Ọ fanchani na onye bụ na ife eji anụ nwaanyị agalaka.
ejikwa ezi anụ nwaanyị na ọ ka ịfụnụ ụfọdụ ife kalịkwa ji bụkwa ndị ji bụkwa nke kala aka iji fụ ebe a na-ego ji ịma n'ọji eji eji ịnụ nwaanyị a ya ebute mmanụ bute nkwa ya aṅụ nke rice nke nu malt nke mmanya anaghịzi eje eje nke mmanya ọka nkụ ma akwa dị iche iche akwa abadagasị ekechichasị na nke nne nwa ampa na-adị ebe adị shọ n'onwe ife dịsị ya n'ime enwe nke m ụtaba fa ihe achọchafa ụtaba ya akpọ ọkọtọkalị ọ bụrụ obere ife kedu ife anyị ga-eme ọ bụ nọọ ife akpata na aga ụmụaka mezi fada ajụzi ese ezu n'ezi anụba ọzọ nwatakịrị eburu ya afọ wee bata a na-asịzi kedu ife a ga-eme ebe ọ na ọ dịghị otu anyị agabazi anụ ịma na nwa gaanyị na-avoid isisi bute ife niile ọ na-eso na delayed marriages maka na ị na-anya akọcha ife a na-akọ ọ chere mgbe o nwetara ego meanwhile ofe dị nwezi ofe bido n'ebe di na nwunye na-akpaghị akpa tupu amalive na-eme ekiti gbom anyị ekene ọ dị ka mmadụ abụchi ganata gị nnọọ ihe m na-ekwu na ife eji alụ nwaanyị n'ala Igbo dị too much. Afọ m ihu wepụtara na TV kịta otu aka ọ dị n'ala Igbo niile ma n'Enugu steeti ife eji alụ nwaanyị n'ala Igbo ọ dị too much. Ụmụaka nọ n'ala Igbo kịta mmadụ one ga-akpata nwa ego wee dozi ibe anyị bụ na TV kịta gịnị ka ha na-alụ ọrụ adịrọ ụfọdụ na-agba ọkada ụfọdụ a na-arụ ụmụ obere jọbụ dị iche iche ajazie ịlụ nwaanyị agbakọta ihe eji alụ nwaanyị na-aja 500,000 600,000 because n'ọlụ ụmụnna n'aka ana m asọjesti ka gọọmenti teki ova uwe ihe a ga-eji na-alụ nwaanyị n'ala Igbo yapụ ya ndị ụmụnna ha ga-ewere peni 20 naira eju akwụkwọ katọn kaatụ 20 katọn mọtụ 20 ụmụada katọn mọtụ 10 edegide aka nnu akpara ise ewu nka ezisozigị Igbo ga-ebibe niile iwu a ga-eji na-alụ nwaanyị ibe a na-etinye ụmụazị n'ịgba akwụna ibe a na-etinye ụmụazị n'isi ime nkuke atụtụ ime onye tụọrọ ime enweghị 100,000 ọgbanarị ya ọfụma nnu e nwere ndị Igbo n'ala Igbo ndị Igbo dị oke anya n'ihe nwaanyị Igbo asịrị na-efesi emie mmadụ abụchi ya na-ekwu ka ewelata aka mmadụ na-ege ihe a na-eme na nwaanyị n'ala Igbo ị na-ekwu ị na ihe na-ekwu kịta ị na-ekwu okwu gọọmenti kedu ebe igwe na president general ta union nọ kedu ebe ndị isi ụmụada fa nwechalụ ndị isi ka ebe fa nọ kedu ebe ndị a niile chairman ụmụnna chairman village tupu anyị ejebe na gọọmenti ibe ndị ka gọọmenti eje na-egbulu onwe fa na ya ibe ga-ekwu ndị igwe na union president ọdịnọdụ adịoche anya ebe niile mụtobodo ịlụta nwaanyị a ga-asụzi na-ekesiri ọnwa okeke na-ekesiri ọnwa oke afọ wụ na ya ejiri ego dị naba adịoche anya ọ dị mma daalụ mmadụ abụchi that called from Ezago is in Enugu State. daalụ onwe onye ọzọ n'ebe a mba a na-afọ eje mmiri anya fụ na ife wepụtara ebe a egosichakwa ife niile maka onwe ebe ya afịpụta ya tụkata katọn nkwụ tụkata katọn nkwụ dịka ebe a ebute blọkụ ejiri ụlọ elu ka ebe a na-ele mmanya nya ọ dị ka ebe a na flod mmanya na-ele a na-ekwuzi okwu ife a dịkwa ebe ahụ ịya ha ya ndị ya agba egwu ihe agba musician ha ya kanopi ha ya na-avụ akpa nwa gayo ka o esipụta ọdọkwa na list edelede ọdọkwa na list edelede hello na list hello ọ dị mma anyị kwube chetakwa ka anyị si wee bido a na-ajụzikwa ese maka in those days a na-ajụ kedu ka fa si ebi kedu ka nne na nna ya si wee bi agbafa na akwụ ụdọ a na-eme nke a ka a na-anwụ ọnwụ ike all those things ịghọtago a na-ayị ala
Ịma Yotago? ịma ndị ọcha. Ụdị ife a na-akọ na-eme kịta na-eme n'obodo ndị ọcha. Before I'm like, hi mom, I just wedded yesterday, you know. Somebody is calling mommy from another state in the United States. But I just wedded. No, I just wedded yesterday. If you're happy with me, you know I'm happy. Oh, you wedded yesterday? Oh, good. Congratulations, sure. Am I meeting your husband? Yes. That's all. Magmoke my wine. Etu afasi meet cafe sister. Obuno na tourist center ka afọ before you marry let's go na infatuation. Banyezi se na anu di na nwunye. I know this is put too much in a hurry to give out our daughters this day. Somebody's here. Hello. Hello. Good evening. Good evening. Welcome. Thank you, Ejike. Ejike no. Ejike from Oka. Okay. It doesn't keep and I those are the one who go to the I am already. Okay, God, now you want to say you I don't know one. And then you in my reach, you shall not get there. You are like a bell, reach. You are I like to pay a TV down. You are not you want to that. You have to say I will drive price and I believe that now I am to nothing to do with the Ndị Igbo na-eme nna na-echegide mmanya ya ma ajụọ ya eke. Ọ dị agba implication of sitting here. And if you know that nwoke ego adịrọ so wee na ya aka biko nke nna ka anyị ikuku. A na-agwa ndị ọrụ ma ndị obodo ma ndị na-achị ya dịkara amaghị the implication. Okay, one of the implications of nkwa na ilu ebe ejere gba nkwụ na villages. Ndị agadi onye ọbụla eketecha almost 8 bottles 20 bottles ekecha ya they are almost forced to drink beer ma ụmụ nwaanyị nọ na ya ma ụmụ nwoke o ma na ya high BP o na ya diabetes o ana aṅụ nkwụ you know if ụmụ nwaanyị ebulu sọta ụtụ nye m ka na aṅụ ọṅụ kwasa nke enu n'enu ya ogbugala enye coke emeche ka ekwe ọzọ weta fantasy mbasinye nyekwu ya nke ojii ya ogbugbu ya ka ya ma nke na-egbu ya egbu. Is anybody here? So anyways, hello. So I know come on before now na akwanyelu. Okay, somebody's there. Yes, hello, good evening. Hello. Yes, good evening. Good evening. For me for say na ke for say kai me. Akede onye mo na chino no. Akede yebege kala akede si onwe ige. Asa da esikata akede odoka onye na-eche ka oge echekata zo si ya no. Ke ki ngwa ke nki ngwa igu. Akede si akpan. Umunachi. Akede umunachi. Yes. Yes. Ke ifi ngwa igu. Ala etinye ọnụ n'ife a ka agwala ndị igwe na-ebutunata ọnụ ebi anụ nwaanyị na ọdịkwa ime ọdị osi n'aka ndị igwe ọha aka mma gọọmenti enweghị ife ha ga-emere n'ọsọm igwe butunata ya emenye itu etinụ nnọọ adị mma maka ụfọdụ erisighị oge ilu dịka utu na afụrụ ego ọ nwere ebe bụ ijetie n'Imo steeti na osi ụgbala aka na nke ime adịka anyị na-ewukarị bụ mgbe gboo tupu ndị be anyị ndị Anambra mụtakwuo na nke imo dịka onwe nke anyị asị na ilu kwuo iche na ihe ana mbọtị ya agwa ya na ihe alakụba ọgọ Anambra si no revenge mission anyị bịa ime gị garatazi anya enyekwa gị the same list. Daalụ Akede Umunachi, thank you very much. Biko ịma na itinye ọnụ n'okwu na n'ime obodo ka ifu ka ọ dị thinking ndị ime obodo ofu onye igwe kịta nwe kesị ka ya kwuo asị ya maka na ụmụ ya abụsịgo ka o jizi ka ebutuo ya
nwoke dị aṅa ekwu okenye maka na ụmụ ya apụchago richago wesị na ya erizi nke anyị mana the worst Ijeọma bụ ọnụ bụ ụmụ nwaanyị debekwa ya ebe ahụ ọnụ bụ ụmụ nwaanyị ụmụ nwaanyị ndị inyom ka ndị adakịrị ndị ọgba ụmụ ọkpụ hello Eze oke n'Ọka. Oh yes. Keke ime. Oh yes. Ọhụma. Okay. Okay. Thank you very much. In a very short while, we'll go for a commercial break. Yes. Manadika ini now. Kai ndi Igbo si akwanyelu inu di na nwunye ugwu. No nya bata marriage aja last. You can drop now, please, and listen to us. Hello. Okay. Oboro is the same person. Okay. Yotago ajusi ese aruonu emego agba nkwụ akwanye nna edulu nwa ya dufe nafenya honorably hand the over to the man mgbe pụtakwa wee ife a na mgbe pụtakwa na ndị ekete oke na blame erika ịghọtago ịfụrụ nwata nwaanyị enwere ike nwaanyị ụfọdụ agwaghị apart from akwa oyi kịta agwaghị ego nọ n'afịa and ụmụ agbọghọ kịta a na-respect nke ọ dị kited abụrụ na mana nwaanyị nwere ike jee chenji nwoke bụ odogwu nwaanyị bụkwa onwe agbala nwaanyị mana nke na-eso enye nsogbu bụ etu a nwaanyị anyị ife akịta ọgwa dadi ma mọmị ma sweet ma honey na ya echenjikwa akwa 5 times o ụmụ nwoke sekwu echenji kịta ashebi ụmụ nwoke sekwu eme ashebi nwa amarazi ife aka nkụ amarazi ebe ife a dị mma n'anya ọ na-atọkwa ụtọ onye ọcha afọ ife afụ na ezigbo ekuke kafa aka jigodo nke ahụ n'aka na onye ọbụla ya agba nkwụ na fa ya eke ekuke ndị Igbo ịghọtago ịfọkwa ada anyị nwaanyị nke ifo nke a bụ ezigbote ekike omenala Igbo ihe ejigida ihe n'ukwu ihe eke n'isi nke adaba afọ ihe fa na-eme ndị a gburu okpu ndị abịrịba ndị ọ daba ife ndị Igbo n'ebe ndị a bụ agara nsogbu na nke bụ nsogbu bụ na ihe ebute katọn bia ona bute no bia nke akwa na-akpọ afa bia nke akpọ nke ọ dịkwa ka okporoko ka ebu apụta ebe a okporoko ekechiri ebupụta the thing in bundles
And if I have a film can act, no original even if I ever know why. I want to make it rain on us. Oh, that kind of game. All be too much. All can yes. Yotago. Nkabo eba na eme. The ego wine from ego na exchange. Money is exchanging hands here. Or the man. Can if I get make a stabilize if I onye nu na anu onye ana no. Mana tupu ai baba nka anwa kai jekeneka. Let's take a commercial break. We're coming back. Yes. Babies are a bundle of joy, but to nurture an unhappy baby, a bundle of warning. My baby cried through the night, fatigued in the day, and left me confused with so many unfruitful options to make her happy. No particular symptom of illness, but she was uncomfortably losing sleep, losing appetite, and losing weight. Ignorance made me cast, bite, and subdue all territorial attacks. Meanwhile, my neighbor's baby was having fun, sound sleep, and happy day in the same environment. Their secret: weightless baby diapers. Weightless baby diaper is on. My joy is back. My baby is strong and happy again. One weightless baby diaper equals to cold-free nights of uninterrupted sleep. No leakage, no rashes. Give your baby the best hug and pampering with Whitlock's Baby Diapers, a product from Whitworth Group. Welcome back. Yes. Before, okay, okay, before we went on break, we were asking, can you find a game? Yes. Go when you're not a wine, Kogalanota. Oh, we're going to do a silly, Nadeka is name, yeah. Nimega you to you one you're going to do to her. Boys, similar to Batasia is now 500, well, 1 million. I make yes, yes, we're trying. But talk about almost a whole lot of things, and I can't put my kind of. Okay, onye senior actually Modogu, now we love Odogo. Maybe you won't get what we're looking for. Because it's here for 1 million or 5 million. And then when you go to the Bula Anambra, you like when we came a few years. Mano, Oja Marife, Boyan, I make a West. Boys, I just land and I if we meet here up, we make our young cause of away for even the man or one. Bo Emma Kera. In Bebe. Hello? Hello. Good evening. Good evening. Madam for Sunday. Sunday, Abia State. Yeah. Get there, born Abia. Umaya Tensapo. Oh, the man, welcome. Very good. Primary school at to go. Before you know it, you go to Batava. If you're not my enemy, but also go to the airport. I think the Indian and Harap Mazu Pendant Bay. Order on thank you very much. Sunday. Dalo Kenela and the Omahi, I'm on a way down with the okay today. We went to sign off ma. Or Sina or Nabanya primary school near phone. On was the idea or Banyana to go. No, I fell out of our be not to go. Also, Makana Odi, even men and the Marada go and wake or say about go out of the Before na internet, Facebook, no say no serious. Nkabu nkena ilinde. Kediki esi putage na man na bankata na Facebook. Ibuku appointment. Na Size ba abanye marriage. Kolu. Obokwa no drama you can find partner. Mana ijukwala ese. Gina mmadụ ikwa wee jee kpaa nkata dụga nga mmadụ na mmadụ ka ọ bụ na mmụọ ka ị mara enwe ndị na-aga ya asị na ọmara ma mmụọ ka babụ ka ịkwanyelụ
alụmdi na nwunye anyị ka ọ wee bụrụ ife o kwesịrị ịbụ onwe ya nọ ebe a. Hello. Hello. Okay, you are last caller, please. Okay, ọ dị mma ka anyị bịa ka anyị malụ ha fa. Hello, ka anyị kpaban kwuben ofu ekwuo. Go. Yes, hello, go on. We cannot complete your call at the moment. From Igbo, ka afa anyị? Adị mma kedu afa gị nụ? Line out draw very clear. ịma na netwọk nwere ka ọ dị taa. Yes, biko nọghalị aka ịkpọchigha anyị azụ. Ọ nwekwalụ fụ ụmụ kelekele ife gasị na-esokwa marriage, ghọtago? Hello, ọ dị mma. Hello? Hello. Hello? Isi na gị na afa gị? Chukwu na nso from Oji. Okay. Okay, ngwa gaa n'iru. Ọsọ na anyị na-agbapụzi agba. maka na ife a na-enye a na-achịcha iweta n'ime nwaanyị karịa onye ọ na-ego omume ọbịatụrụ ofu nwaanyị ime adịghị nkwa weta ego onye iji ma adụkwa ma na-adụgo ya dịga dụgara ada mana ọ bụrụ na ewepụ ike aka ga-enye onye ọbụla onye tọpụgo na ọdị ya na-eke wee mara ife a ga-enye nke bido mmezi nke mbụ ka eweta ife a ka aka ihe mmiri ogburu na oge na ọgaranya Adamma. Thank you very much. Dalo. Ima no we very recently. Some people na-eje kpọrọ nwaanyị n'ụbafe eme ego fama mgbankwụ. Ụfọdụ ụmụ nwaanyị na-ejekwu ụfọdụ ụmụ nwaanyị ada ejedo obodo onye na-achị n'ụva dị ka di ya na ya bi n'ụlọ. Mana Lagos ọ na-eme everywhere and many places now. Anụta nwoke akpọrọ nwaanyị ya na ihe bi n'ụlọ ọ mara obodo ya. So okwu ụfọdụzi ada na nwoke nwụrụ ma na nwaanyị nwụrụ ndị be nwaanyị asị na fama akwụ onye a ife a na-ekonukọ n'ife a dị too much. ya marọ na ewe je gbaa nkwụ mmadụ mgbe ọ nwụgo na ọ bụrụ na ọ ejezie mezie ego nwunye nwụrụ anwụ ebidokwa n'isi wee kụbakwa. Ọ dị mma anyị chọrọ ka anyị chetala unu na ndị na-sponsor program a sị na every week anyị kpokọrọ ife dị na-adị ebe a kponye ofu onye nya ndị na-awa ọchị anyị ajụọ gị fe ịzata anyị bukọrọ fancha bunye gị wee je na-ene ụmụ gị anya na-awanye ụmụaka daipa ịghọtago. Enwere different ranges dị ebe a. Nke izi dị ebe a bụ nke akpọ small. So na ife anyị na-ajụ tata bụ ọ bụ na ịgwa anyị one nke small a na-adị n'ime small pack ya how many pieces ọ na-adị n'ime ịzata ya well ịbịa n'ụtụtụ echi bịa bukọrọ fancha niile bute akpa ga-eji pack na ngwongwo ndị ọzọ dị n'ime akpa anwa ibuli ya nọ ife anyị ga-enye gị how many pieces of diapers are in this small pack of this weight loss diaper. How many pieces are in this small pack? If you get it, we'll give you all these diapers on this table. Plus more. Every week, no if I can ebunye unu. Mu na no nyela anyị na azata ife anyị julu unu. Ife galasisi lọnụ now. Okay, where by gesi we na enye aka we na cushion. Oh yes, ịma na oge agaghị ugbu a na-eji awa napkin ma ekobecha afọ mana ọka dịkwa n'ọka akara onye napkin na-asụọ mana nke a iti diapers ijela arụbazi ala ka o si wee maka nke a ga-anọgide chi efu. Daalụnụ anyị na-anakwa na ka anyị na-anasị bikos anyị anọgotego anyị na-ekene unu dịka unu si wee nọnyela anyị unu na-apụsịa maka kọs bika ama m na nke a ka bụ mbido kwado na-akwado Thursdays anyị nọkwa ebe a anyị na unu ebidokwa ebe anyị kwụsị 8 o'clock. Daalụnụ every 8 o'clock Thursday you join us. It's a 1-hour program. Anyị abatabeghị anyị na ya na-akpa nkata etu a tata anyị kpa maka traditional marriage in Igbo land next Thursday chebidikwa anyị ka ịmalife anyị ga-akpakwa maka ife ọbụla anyị ga na-ekwu ife metụtala anyị directly. Daalụnụ. Ka edozibe society a maka na mmọnwụ rigwa avịa ọvịa ọ bụrụkwa ebe a olisi ọgbọ afọ mba Ijeọma Uche dọnụ ya nji ọ dị mma. Daalụnụ ndị nyela anyị aka n'abalị a. Thank you very much.